Ene. Unu ezukọọla nke taa? Nne, anyị abịala ige akụkọ nke taa. Ọ dị mma. Aga m akọrọ unu akụkọ maka etu ọnwụ si bata n'ụwa. Gekwanụ ntị nke ọma. Ifochakpi. Wow! Enwere akụkọ m ga-akọrọ unu. Nne, kọrọ anyị ka obi dị anyị ụtọ. N'oge gboo, mgbe elu ka bụ ala ọsa, mgbe ezi ka dị n'ukwu ụkwa, ihe nwee ka o si dị n'obodo, a ga-ezipụ ụfọdụ ndị ka ha jee jụta Chukwu etu a ga-esi mee ya. E wee ruo otu mgbe n'obodo ụmụ anụmanụ na ụmụ mmadụ, mgbe ihe nwere ka o si dị, ha wee gbakọọ wee chọọ ndị a ga-eziga na nke Chukwu ka ha jee jụta ya etu o si chọọ ka mmadụ si na-ebi n'ụwa. Ha wee họpụta mbe na nkịta ka ha gaara obodo ya bụ ozi. Mbe na nkịta wee pụọ njem. Ha jere ọtụtụ oge n'ụzọ. Etu ọnwụ si bata n'ụwa inine, mbe na nkịta gara be Chukwu inine, ka ha jụta etu ndụ ga-adị n'ụwa inine. Nkịta rahụrụ ụra n'okporo ụzọ inine, mbe bugara ndị bi n'ụwa ozi inine. Ọ sị gịnị inine? Mmadụ ga na-anwụ inine. Ewo ọnwụ wee bata. Ha wee ruo na be Chukwu wee jụọ ya. Nna anyị bi n'igwe, anyị bịara dịka ndị a họpụtara n'ụwa ka ha bịa jụọ gị etu ị chọrọ ka mmadụ si na-ebi n'ụwa. Chukwu wee gwa ha sị, nnọọnụ ndị ozi, anụla m ihe unu kwuru. Aga m enye unu abụ ozi dị mkpa gbasara etu mmadụ ga-esi na-ebi n'ụwa. Onye ọbụla bụ ụzọ wegara ozi ya n'ụwa, etu ahụ si wega ya bụ etu ha ga-esi na-ebi n'ụwa. Chukwu wee gwa nkịta sị, Nkịta, iburu ụzọ ruo n'ala mmadụ, gwa ha na mụ onwe m bụ Chukwu kwuru na mmadụ agaghị na-anwụ anwụ n'ụwa. Ya bụ na mmadụ ga-anọ ebighị ebi dịka mụ onwe m. ka Chukwu gwachara nkịta nke a, ọ kpọọ mbe wee sị, Mbe, ọ bụrụ na ọ bụ gị bụ ụzọ ruo n'ala mmadụ, kpọkọọ mmadụ niile ma gwa ha na mụ onwe m bụ Chineke kwuru na mmadụ agaghị na-anọ ebighị ebi n'ụwa. Ya bụ mmadụ nọkọta n'ụwa, ọ nwụọ. ha abụọ wee were ozi ha laghachiwa n'ụwa. Nkịta were gbachapụ ọsọ gbawa. Mbe n'aka nke ya ji nwayọọ na-aga. Nkịta gbagidere wee ruo agbata ala mmadụ na ala mmụọ. Ka ọ gafee n'ala mmadụ, o wee hụ ọkpụkpụ gbara agba na-achaba n'anya. O wee lee anya n'azụ, ọ hụghị mbe chaa. Nkịta wee sị ka o rie obere nri. O wee nọrọ ebe ahụ tagide ọkpụkpụ ahụ ma tachaa ya. Mgbe ọ tachara ọkpụkpụ ahụ, o wee sị ka o zuo obere ike na mbe ka nọ ebe dị anya. Oge ọ nọ na-ezu ike, nnukwu ụra wee buru ya. Mbe wee were nwayọọ na-akpụdebe nso wee ruo ebe nkịta na-arahụ ụra, Etu ọnwụ si bata wee jiri n'ụwa nwayọọ gafee ya. inine. Etu ọnwụ si bata n'ụwa inine, mbe na nkịta gara be Chukwu inine, ka ha jụta etu ndụ ga-adị n'ụwa inine. Nkịta rahụrụ ụra n'okporo ụzọ inine, mbe bugara ndị bi n'ụwa ozi inine. Ọ sị gịnị inine?
kpọkọọ mmadụ niile n'obodo wee gwa ha sị, dịka unu si wee zie anyị jụtara Chukwu etu o si chọọ ka mmadụ si na-ebi n'ụwa. Nke a bụ ihe Chukwu kwuru. Chukwu kwuru na mmadụ agaghị na-anọ ebighị ebi n'ụwa, nke pụtara na mmadụ nọkọta n'ụwa ọ nwụọ. Ka ụmụ mmadụ nụrụ nke a, ha malitere na-ebe akwa. Nkịta n'aka nke ya wee kulie hụ na ọ rahụọla ụra ahụ ogologo oge. O wee were ọsọ gbara lawa n'obodo. Mgbe ọ gbarutere obodo, ọ hụ na ndị mmadụ agbakọọla na-ebe akwa. O wee bụrụ na mbe eruola zie ozi nke ya. O wee bụrụ otu ahụ ka ọnwụ si bata n'ụwa. N'ebe a ka akụkọ anyị bịara na njedebe. Mana tupu anyị alaa, ihe mmụta sere elu n'akụkọ a bụ ihe ọbụla ị na-eme merụọ ya n'isi, maka na onye gbakọta ghara nke ọ gbara agba ala ya n'ihi ifochakpi. Like, share, subscribe.